n'elu si ejide nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwere ije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwere ije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị na mba gị ndị oche eri anyị na mba gị faji asị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa ọ bụrụ na-abịa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbagụ ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Oruchiọma ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ụtụtụ a isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma na ihe ị kwesịrị ime mgbe a gbasịara gị afa ọ bụrụ na ị nwere ego iji arụ ọrụ dị n'ụzọ gị ya na ihe ị kwesịrị ide eme ka ego wee bịa agba na nkịtị mgbe a lụsị alụ ọrụ ọ bụrụ na ịgbasịala afọ ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị keri 1 or 2 ihe ị kwesịrị ime ọnya ka anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa so mma akụziri step by step ihe ị kwesịrị ime nke a bụ ihe ị kwesịrị ịma ya bụ isiokwu anyị ji bịa echefu na aka mbụ onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple anyị na-agba afa mmiri emerụkwazị ọrụ mmụọ dị iche iche then abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'oge awa nke eziokwu n'ụbọchị taata anyị ji kaadị na-abụ anyị ga-eke as usual anyị ji eme na nke ikpeazụ a yes anyị ji Airtel card anyị jikwazi Glo airtime 500 naira each ọhịa anyị ga-eke ọ bụrụ na anyị mechaa introduction ozi anyị ji bịa taa then anyị kpọọ nke Airtel at the end of before the end of the program anyị kpọọ nke Glo. Ekwuru m na ya bụ kaadị anyị na-akpọ is for ndị bụ ndị fans anyị na-eso anyị. Ịnweta ya bụ nọmba, don't send it away to anybody abụrụ my fan on social media. Ọ bụrụ na ọ bụrụ netwọk ị na-eyuzu
gbaa nkịtị echi niile nke anyị akpọ nwere ike bụrụ nke ị na-eyuzu hapụ ya. Ndị o nwere ndị ga watch program a later in the day mana Facebook and mana YouTube ya gazie. So message anyị ji bịa taa, message of hope, is ihe ga-echange life ma ọ bụrụ na ị ga-pay attention. I can tell you na nwere ọtụtụ ndị mmadụ ndị gbaga aka wee bịa na temple ma today they are smiling, ha enweghị ego rụọ ọrụ dị n'ụzọ ha na-enwe aṅụrị. So ọja ahụ gosiri ịma echefuta na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru nke ọnwa Ọktoba. Nke ịbụọ bụ na ọ bụrụ na ụbọchị Wednesday wụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị friends anyị and well wishers, the friends of the temple, every Wednesday anyị na-eme nka. Then mana anyị chọrọ na Wednesdays anyị ga-ebido ide-eweta ikwubi okwu a na online n'ime obi every Wednesday. Then mana enweziri ndị na-abịa na temple maka ikwubi okwu n'ụzọ dị iche iche. Ya bụ ụbọchị anyị ji eme counseling. Anyị jiri ụbọchị ahụ alụ ọrụ igbu anụ ọbụla mana ikwubi okwu n'isi ndị mmadụ n'ụzọ dị iche iche. So ị nwekwara ike ịbịakwa bịa sonye na ya bụ ihe anyị na-eme every Wednesday na temple. Then n'isiokwu anyị ji wee maka ya wee bịa n'ụbọchị tata bụ nke mbụ, ihe ị kwesịrị ịma mgbe a gbasịala gị afa. Ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ gị, ịgba na nkịtị. Nke bụ eziokwu bụ na ọ gbara nkịtị kwere ekwe kwa eziokwu. Onye gbara nkịtị kwere ekwe. Ihe ọ pụtara ịgba nkịtị, ihe ọ pụtara bụ na it shows either na nonchalant attitude. Ọ gosi na ihe agbalụ n'afọ na ịchọrọ ime something about it. And mmụọ achọrọ etu a, ihe mmụọ chọrọ wu determination. Onwe ihe a na-akpọ na obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Obi turn around, return to his root or her root. Ọ ihe mmụọ chọrọ. Nke bụ eziokwu na agbasigodoro gị afa. Ihe afa ji wee dị mkpa dịka nsi kọwa bụ na afa ahụ spiritual lab. Ihe afa na-emedebe bụ ịpọịntịrị gị n'ebe a ka esi wee na-akụ gị aja ije. Example, na-agbasiala gị afa, o wee bụrụ na enwere ụchụ mmụọ maọbụ ụchụ mmadụ dị n'ụzọ gị, maọbụ na o nwere ihe butere ụchụ, maọbụ na ụchụ imetara onwe gị, ya ma ụchụ a wee bụrụ ihe ogbochi n'ụzọ gị, ihe ọma ịbịara gị. Ihe dị gị mkpa bụ na ịma ebe ihe na-eme gị si, maka na onye mara ebe ihe na-eme esi, ọ mara ka ọ ga-esi wee sie. Ịghọtara ya? Ọ bụrụ onye amara ebe ọ na-eje, ọ na-eje. Ọ mmadụ jewe ebe ọ mara ebe ọ na-eje, mana onye abụrụ onye adịmadị. Mana onye ma ihe ga-ama ebe ọ na-eje, mara ihe ọ ga-eme na ọ bụ na oluo. So onye ka afa ji wee dị mkpa. Agbara gị afa, mmadụ ezisatịla ebe problem si. Ma ọ amara na ọnọdụ gị na chi gị ọkwụdoro ka chi gị ọgbakọdoro gị azụ. Then ị marụ na onwelu ngwurube nna gị kere ihe dị ya nọ. Onwelu ebe etu isi wee ihe imelụ na-amaghị ama, knowingly and unknowingly, directly or indirectly, that is affecting you. Okay, example, o nwere ụfọdụ ngwuru ụfọdụ mere ọtọ n'ọdị iche iche. Example, o nwere ngwuru ụfọdụ bụ na ọtọ n'ọha melụ bụ na ha ji ekwatuo obi, maọbụ na ha atụfuru ọfọ, maọbụ na enwere emegburu mmadụ nwaanyị bịara ije di o wee baadị kpọkuo mmụọ sienu. Then ọ bụrụ na emeworo ihe na-etu a, then knowingly or unknowingly, you're supposed to do what is called restitution. Igosi mmụọ na ịdị sorry na ihe ndị emelụ was done in error, and n'ichegharịgo ma chigharịkwa wee yọọ mgbaghara. Ọ bụrụ taa ka emejọbara. Ịghọtara ya? Ije na akwụkwọ the ancient book, ị ga-afụ onye eze a na-akpọ Nehemaya, I think Nehemaya na agba ochie. O wee bụ na o melụ wee mejọọ Chukwu okike na natural laws. E wee si onye ama ya ji egwu ya na ọ ga-anwụ. Mgbe a bịa agwụ ya na-ekwu ihe o melụ maka ihe na iwe Chukwu okike dị n'ahụ ya, o wee daa gbusi ibere na wee yọba wee daa na ana mkpe uno ruru uju, nọrọ na mwute, tawa onwe afụfụ dị iche iche. E wee sị maka ihe o melụ na-enwere omeiko n'ebe ọ nọ wee nyekwu ya 15 years. Jee gụọ na akwụkwọ ancient book, akwụkwọ ndị ụka ọbịa Old Testament. Ịghọtara ya?
so ọ bụrụ na afa ọsọ ya gbugoro na ngwurube nna gị na-egburu mmadụ ma ọ bụ na o nwere nke gị nwa na onwe gị metara mana ihe dị mkpa bụ na o wute gị n'obi ihe dị mkpa bụ nwute ihe mmụọ na-eche ekewo the commitment na o wutere gị i wee chọzie sị o na ihe anyị melụ na imere ọtọ na ịdị so sorry and kwe nkwa na ime emezi ọzọ onye abata na ọ bụrụ na na-asa mmadụ otu ma na-akpụ mmadụ ahụ na tempụ anyị agwa gị na ihe ndị anyị na-emecha n'ime eme ya ọzọ ọ bụrụ na ị gwara nkwa n'ime eme ihe ndị ọzọ ịma na nwere they can help you so you must give a word na ihe ya atara ya onye nwere ike ịfụ na ihe ndị a na-ịbarọ n'ime ya ọzọ ịghọtara ya nke a bụ ihe dịgoro mkpa ọ bụrụ ego ọ bụrụ ị na ndị mmadụ na-asị na ịkpata na ha enwere ego na ha arụrụ ọrụ mmụọ bụ na ha enwere ego adị m aghọta na ndị na-etu aghọtara ihe ha kwuru ka mmadụ ofu atụ o nwere otu one boy bịara na one day na temple o nwere ego mana ọ gbasigo afa dị n'ụzọ ya then wee sị na kọchaa etu o si wee dịrị ya then wee gwa ihe ọ ga-eme ya welu galọn white wee bịa n'ụbọchị anyị ji ekwubi ndị mmadụ okwu na temple ekwubiri okwu gbanye mmiri gbanye mmiri ahụ gwa etu ọ ga-esi na-eyuzu mmiri ahụ today as at yesterday ihe a na-agwa gị melụ on Sunday as at yesterday ọ gbogo m wee sị m na nkwere ego batara n'aka na ya dị surprise wee na-ajụ m ihe na-emesi nkwagharị ọrụ mmụọ chọrọ ịlụ ịghọtara ya so ihe na-achịkọwalụ gị bụ na oge dị ọpa Sunday ka ọ bịara ọ Sunday nke a mere 1 week so ihe na-achịkọwalụ gị bụ na mmadụ nwere ike ihe mmụọ chọrọ obi akụwago m ya na social media many times na my platforms ihe ị nwere ike ime ihe dị njọ ọbụla ịgbasiala afọ gba nkịtị o nwere ihe imere atọl wee agbasiala gị afọ gwa gị ihe ị ga-eme mana ị nwere ego ihe eji mie na ihe ị ga-eme akụwagoro nkọwalụ gị etu ị ga-esi na-eme n'ime bụ ya n'obi ọcha gị na ị ga-afụ ego onye nkwu mma enye gị dị stepi 1 by 1 etu ihe nkụziri and nke bụ eziokwu na ime apply ya ị ga-afụbụ ihe dị iche mana before anyị gaba n'iru na ya anyị ga-akpọ the airtime 500 naira akpọcha nke airtel anwa anyị mewe topic anyị ji bịa anyị kwuchazi okwu anyị mechibezie anyị kpọọ nke glo airtel anyị nwere anyị na-enye n'ụtụtụ taa bụ mma akpọ nọmba ya 02 59 55 06 09 64 56 75. I repeat 02 59 55 06 09 64 56 75. I will call for the last time 02 59 55 06 02 64 56 75. Nke ahụ maka airtime anyị nwere ọsọ onye ndị na-eso anyị ọ bụrụ na ị na-eyuzu airtel ị nwee ndidi ise ndị anyanwụ nọmba ta onye ọzọ ise ndị anyanwụ nọmba ta onye ọzọ nke ahụ maka onye na-eyuzu airtel Judith Blessing ụtụtụ ọma now anyị akpọgo maka airtime then anyị mesiode program anyị kpọọ maka akpọ glo airtime anyị nwere so ihe na-achịkọwa bụ ọ bụrụ na ka ị na-ajọ anyị share the link onye abụ ihe ị nwere ike imere ya friends and well wishers then n'isiokwu anyị ji bịa bụ agwara gị ọ bụrụ na agbasiala gị afọ ihe afọ awụwụ torchlight ọnụ ka onye na-aya ahụ i wee ju ụlọ ọgwụ e wee gwa gị na ị nwere typhoid ma ọ na ị nwere malaria ihe o jiri mkpa ka ị malụ nke na-eme gị bụ na ọ bụrụ na typhoid na-eme gị na-etiriti malaria ị nwere ike ịnwụ yes o dunago ndị ka gị ogologo ka ndị ka gị mkpụmkpụ ịghọtara ya na o kwesịrị na ị ga-ama exactly ebe ya problem si itinyezie ile ọma na ile ọma ka onye ji na ji aga n'ogwu o nwere mgbe a sịrị na ọ bụrụ na ị nwere ego na ị ga-anwụ na mba inweghị ego ka akọwalụ tips nyegoro ndị mmadụ work like magic. It works like magic. 1, ọ bụrụ na agbachara gị afọ ịgba gị ebe problem gị si wee kọwalụ gị sị gị ọ bụrụ na agbachara afọ wee bụrụ na onwelu mmụọ na-ewere gị iwe ma ọ bụ na enwere ike abịa na ngwurube nna gị ọ bụrụ na enwelu nwaada akwara akwa
o wee na-enye nsogbu na ngwuru ka nkọwarụ the implication of nwaada akwara akwa ma ọ bụ na onwe nwaanyị anụta na ngwuru a akwara ya akwa na ihe o miniri. Ọ bụrụ na mmadụ nwụrụ mana onye a na-akwabere ya, ihe ọ pụtara bụ na onye na-etu a na emebere ya send off na this particular earth life ọ nọ n'ụwa nke ọ bịara wee nwụọ. Ekwesịrị na-aga akwụ ya akwasịa ya agba egbe. O nwere egbe a na-agba bụsị a na-eni mmadụ na ọ bụ na be anyị bụ egbe eji asị ya jee nke ọma. Ọ bụkwa nnọọ nwaanyị anụtara na famili, ọ bụ na nwaanyị a nwụrụ, mgbe ndị be nna ya ga-abịa ịbịa sele ngịga ka anyị si agwụ ya daizi ndị nwe ozu ha bịasịa ya akpụnye ha. Obodo ọbụla nwere ife a na-akpụnye ha. Ọ bụrụ onye anyị akpụnye ewu akpụnye, ọ bụ ndị anyị akpụnye efi, ọ bụ ndị a ga-enye ihe ọbụla. Obodo ọbụla nwere ntụrụmọnụ ihe a ga-enye ha. Enyecha ha agba egbe. Nwere egbe a na-agba gbazie egbe, ndị be nke nwaanyị wee gịnị jeba ewa moto ha ji ana. Ihe a na-akpụ ya bụ na a na-agbazi chi. Egbe agha gbara owe ezi egbe eji wee gbazie chi daizi mmụọ so nke nwaanyị ahụ maka na ịghọtara mgbe m kọwara na nwaanyị bịara iji eji na mmụọ be nna ya na-eso ya abịa ije eji. Ọkwa ihe m kwuru na mgbe a gbaziri egbe ahụ agbazego chi. Ihe ọ pụtara bụ na nwaanyị a na ndị be ha egburugo ngịga a represented the soul, the spirit of that woman back to his fatherland, her fatherland, ka o nwee ike reincarnate back to ana ebe a mụrụ ya. Ịghọtara ya? Mgbe gburugburu mgbe ụka bịabụrụ, nwaanyị na-awọ nwụọ na be di eburu eje ebe nna ege ya, mana ụka beziri ewee na-emezi na di na nwunye wee ofu ahụ ka a na-enyi na be nna na be die ha wee bee n'izie na be die ese na ngịga. Ịghọtara ya? Ngịga a wee kpọrọkwa the spirit back to her root. Ịghọtara ya? However, emesizie ya, o nwere egbe a na-agba kpọnana agba na-egba ihe ọpụta na-agbazegochie nya ka mmụọ anwasu ebe iji edi ka ha marụ na ọbịbịa ọ bịara iji edi na vileji ma ọ bụ n'obodo dị etu a has ended. Understand? Has ended. Therefore, they will go back with their people, with her people. Ịghọtara ya? So mgbe nwaanyị ahụ akwara akwa bịalụ emegbuo ya na ngwuru ahụ emere datin, ihe ọ pụtara bụ na ọ ma eketa oke na ana the other side, the land of the spirit, because na aka hapụrụ ya ejeje analyze bụrụ ihe gbasara the closing of that chapter of this present earth life, so that ọ bụrụ na ọ chịrị reincarnate again ka o nwee ike dị permitted. Ọnọdụ ka onye ka nọ na prison ekpebere ikpe wee grant ya judgment, either discharged and acquitted or sentence to how many years imprisonment. Ịghọtara ya? So the right thing again for the fact na ịkwụbara onye anwa na ịtọ na ụnụ kwụbara ya n'ebe obilongoroto anụ enu obilongoroto anụ ana ọ marị happy. Ịghọtara ya? Kpata o ji akụ aja ije ọ bezie mgbe ụlọ ihe mere ihe a ụlọ abịago mee ya ọ dị earthbound. Ya na-akpọ na mmadụ dị earthbound, ọ nọ n'ụwa na-agagharị, usoro na anụ enu usoro na anụ ana ọma abịa na life of the living, land of the living, maka na ọ pass go on and the land of the spirit ọ dụrọkwa welcome because na emebere ihe kwesịrị ime ka e detach ya the bond jikọ onye na ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ịghọtara ya? Ifụdụ ịbata na onye agha marị happy, so gịnwa na onwe ga-eche ka ọ bụrụ gị were obi happy. So ihe ị ga-eme bụ ọ bụrụ na ọ bụrụ gịnwa ka ọ dịrị ime ihe dị n'ọfụfụ na onye a na-emeri ya set ya free, na ihe ị ga-eme bụ iwere akwa wee eze mmụọ iwe. Akụwago m ka esi eji akwa eze mmụọ iwe. Denụ ma ọkwanụ na o nwere ihe ọzọ bụ ma ọ bụ na asịrị na chi onye ụwa gị na-ewere gị iwe because of nke a ma ọ bụ nke ọzọ, ma ọ bụ na ndị ichie ya ihe ọbụla bụ iwe wee kọwara na ihe nidiri ime bụ iweta akwa ọkụkọ Igbo. O nwere ndị mechara ịdị simple ritual a na-agwa gị ihe afụwa ihe dị iche afụwa ihe dị iche. Echefukwana na mgbe ọbụla ihe bịa atụgharịara gị ịfụwa ego kaba arụ ma lụọ ọrụ dị n'ụzọ gị na onye kwụ ụgwọ ji onwere onwe ya. Nke iyi na-eme abụrụ na ị na-akwụ dị ụgwọ n'ọjọs ka ị baa ya more time. Ịghọtara ya? So ihe ị ga-eme bụ iweta akwa ọkụkọ Igbo mala ebe bụ east. Ebe bụ east bụ ịpụta n'ụtụtụ ebe ahụ anwụ si achanite na ịbata na compound ebe ibi, ebe anwụ si achanite daa anyanwa bụ east. So ị nweziri ike ọ bụrụ na compound agha adịrọ ọrụ conducive ka a ghara isi na ịgwọwa ọgwụ, ị nwere ike baa n'ime ụlọ gị
4 corner of your room enwere ebe east nwee west nwee north nwee south. So ịmara side ahụ anwụ si achanite ifesie that corner na room gị were akwa ahụ wenye ya na wee sị kpọọ mmụọ ọbụla ahụ na-ewere gị iwe ọ bụ nwaada ọ bụ chi onye ụwa gị ọ bụ ndị ichie ma ọ bụ na ana ngwurube gị na gị na-ahụ ọkụ isi ha na ebe ọbụla mmụọ ọbụla na-ewere gị iwe kpọọ afa gị mful mmụọ chọrọ ka ị kpọọ afa gị kpọọ onye obodo ewu kpọruo afa nna gị onye mụtara gị iwe si ya na ijikwa na akwa wee na-eze ha iwe ọbụla ha na-ewere gị ikwucha ihe niile chọrọ isi ha na nnu na mmanụ ada esi okwu were obere nnu na mmanụ iti n'okwuchi bọtụl tọn kọọ ya ọnụ i were ya na-ete na akwa right round ị na-etinye ị na-ekwubi okwu ọkwa okwu ikwuru ka mmụọ na-anụ isi ya na nnu na mmanụ ada esi okwu n'iji akwa wee na-eze ha iwe iru oche ihe dị ka 9 inches nail iwee kupuo ọnụ akwa anwa ọ bụrụ nọ na ngwurube nna gị ka ị nọ ịkụpuo ya ejecha ụwa nkọ na debe ya kporo isi n'ala ka mmiri akwa a na-ehunye n'ala isi ya ka mmiri akwa a na-erunye n'ala ka ihe abụla bụ iwe oze lụtara ya imesi ya nke ọnwụ na ị nwere ọjị gbara ịnọ iwere ọjị a gbara ịnọ yọọ ayịyọ kpọkuo chi gị kpọkuo ndị ichie kpọkuo mmụọ niile gị na ha so mmụọ ọbụla ịma kpọọ ha si ha na ihe ịma na biko ha enwere iwe ihe ọbụla ihe mara na ọ ya amaghị na ihe na-etu a na o wutere gị na ihe na-etu a dị etu a mana na for now na ịdị handicap na nwere ihe ị nwere ike imewu na ya were ọjị a yọọ ha ayịyọ ịyọcha ha ịgwa ha sị ha biko ha were ọjị a jiri aka ha waa ha jiri aka ha kee ịwanye ya awa jikwa ebe ahụ idewere akwa were ọjị a wadebe ọ mmụọ ka idebere ya then imesi ya nke anwa na ijiri ego iji alụ ụlọ kwa eziokwu yes create a time for your spiritual exercise ana m ekwu na-ekwusi ike spiritual exercise ga-abụrịrị time iwepụtara onwe o nwere ike ịwụ morning afternoon or night any time of your choice choose time ọbụla ya bụ orughara time anwa alarm phone nwere ngara ịhapụ ihe ọbụla ị na-eme the essence of this bụ ka o gosi mmụọ need serious ọnya ka o ji imeji onye gị na ya kara agba o wee sị gị na ya abịa na be gị ụbọchị ụka na onye kpọrọ Eze-Ana na ya abịa na be gị ụbọchị ụka by 1 o'clock by 1 efe ya ihe ete ka onye amụọ serious maka na ịma na ihe o ji wee ka ya time gosiri na ọ dị serious mana mmadụ sị na ya abịa ụbọchị ụka no time ị nwere ike ma onye abịa na ịtara ya so ka ị gosi mmụọ need serious itinye a particular time alụghara abandon what you are doing ọ gosiri mmụọ yes na this meeting a gị na mmụọ chọrọ ime na ịkpọrọ ya ihe ruo ebe ọ bụla ị nọ nwere ike ịnọ n'ụlọ nwere ike ịnọ n'ilo face east ifesie isi anyị kpọọ chi gị kpọọ ya ancestors kpọọ mmụọ ọbụla so gị ma ndị ma ma ndị mara onye akpọrọ ya kpọọ ibie si ya na tata na ị bịara ka gị na ha nọkọ ọnọdụ ka gị na ha nọkọ na ha gị na ha anọkọ ha mere gị ihe ọma na ihe ọma ịchọ ka imere ha mere gị ife ọma ha ya emere gị bụ ha mere ụwa nọ 2 ịyọcha ha ihe niile ịchọ ka ịyọ ha echefuna na ị ga-eweta akwụkwọ ihe dịka obere exercise book dee prayer request ya ga-abụ n'idelu ya full name that is it. Prayer request ya ga-abụ ide date ụbọchị ị na-ebido ide date ụbọchị ọ ga-eme 21 days ide prayer request gị number 1 dee number 2 dee number 3 nye akarị na 3 prayer request n'ime that 3 prayer request ya nwa idelu iruo idebe ya iwere ego ọ bụrụ 100 naira ma 200 naira ego na ọ bụla ihe emewe afford mana ego na ọ bụla ị na-eyuzu ga-adị 4 ọ bụrụ na 100 ọ ga-adị 4 ọ bụrụ 200 ọ ga-adị 4 ọ bụrụ 50 ọ ga-adị 4 representing 4 market days iwere etinye n'ime akwụkwọ ahụ ide prayer request pịachie ya edebe ọ bụrụ na ị nwere altar place ya na altar ọ bụrụ na ị nwere altar tinye na wallet ma tinye n'ebe ọ bụla ị ga-etinye ebe ya na ụbọchị ya nwa that 3 prayer request oke ị ga na-repeat that 3 prayer request oke ị ga na-repeat irepeticha ị jụọ ha kedu ihe ha chọrọ ka ime ịgba nkịtị for reflection and meditation listen to your inner spirit after doing this you end there for that time echikwa the same time bịakwa dukwa the mee the same thing nwanne echi bịakwa nwanne bịakwa till o mee last that 21 days o mee last that 21 days ihe ị ga-eme bụ iwepụta ego adị n'ime ya after ka imecha nke 21 days were akwụkwọ ahụ ide that prayer request gị mụnye ya ọkụ onwucha idinye na stainless plate flat plate tinye na ya onwusia the dust efopụ ya n'ikuku
I weruzie ego anwa itigiri ya wee ego ino anwa ihe eke beggars ị ga-ebe beggars mmadụ ịnọ real beggars ka ị ga-enye onye nwa nọtere anya ego ihe aja gị imesịa ya etu ọnwa mara ịdịgo oke afta ka ị kpọsịrị ahịa ahụ datibere petishọn gị ahụ ọkụ efopụ ya n'ikuku were ego a ke ndị ayọ mee ihe a ụta ezigbo obi gị believe me you give testimony ịkụzi n'ụta ọ bụrụ na ị nwere ego honestly you don't have money ị nwere ego you don't have money no problem you can do this then ọ bụzie na ị nwere ego bịawazie iji nwa na-eme gịnị na-arụ ọrụ dị n'ụzọ gị maka na onye ji ụgwọ ma na-eji ụgwọ ndị onye kwụ ụgwọ ji onwere onwe ya ghọtara ya ọhịa kwesịrị ime ka anyị kpọọ the glow airtime for all our fans 16142170469978 I repeat 16142170469978 Let me call for the last one. 16142170469978 ka bụ glow airtime. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu n'isi ndị niile all over the world ndị niile sonyere anyị na oge awa nke eziokwu. A sịrị m n'ụbọchị tata bụ afọ ya fọtara anyị ihe ọma na ihe ọbụla na onye ọbụla na-achọ ụnụ ga-ada ọdọkwụ na ile eche ụnụ n'ukwu ya ejie ndị nọ n'oru na ndị nọ n'Igbo n'ife ọma ya emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa daalụnụ. Ọ ga-adịkwanụ n'ụdị oge a echi niile bụ Wednesday n'oge awa nke eziokwu ministreshọn nke nwanne echi ya abịakwa n'ụtụtụ kwa ya gazie. Ka anyị dobere ya etu a ọ bụrụ na emesịa ihe a m kwuru after that 21 days end there you can start all over again. You continue doing it till something happen. Ya gazie n'ọfọ.